abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Igbo ndị ọma na-ege m ntị, aha m bụ Eze. Ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Unu ahụgo otu o si ada. A na-agbazikwe ndụ dị ndụ olu. A na-agbazi ọ bụ na ịkọ ụgụ maọbụ na ịkọrọ ji na ubi ịgbachighi olu ya ga-ahụ na ọ ga-amịtara gị ezigbo mkpụrụ. Mana ọ bụrụ na ọ wụ ụgụ, a na-eji eriri na-edozi olu ụgụ ya na-aga ebe a chọrọ ka ọ gaa. Ya chọọ ime ike ya mịa ike ga-eme ka afọ ju onye ọbụla. Ọ bụ taa ka asa anamata na Akọnuche zuru oke nke uhuruchi. Taa unu lee olu m anya, unu ahụ na ọ dị ka ụmụ nwa udu mmiri alagonu, ọkọchị abịa. Ọkọchị bịakwa nụnụ, o jikwa ihe ọtụtụ ihe dịgasị iche iche bịa. O ji ma oyi, o jikwa ma ka a na-akpọ dust, o jikwa bịa. Nke ọbụla bịara anyị na-ekele Chukwu. Chukwu kere ihe ndị a niile. Ọ bụ na ugbu a ka ị na-agbanye igwe onyonyo gị, enwebeghị ụra mere anya. Ihe ị na-ekiri bụ Akọnuche zuru oke, dịka anyị si gwa unu na unu na-elele anyị ụbọchị Mọnde na ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke uhuruchi ọbụla, mgbe anyị ji na-ewetara unu okwu dịgasị aṅa na aṅa. Okwu anyị na-ewetawa okwu anyị na-atapịa atapịa, anyị na unu ga-esoro tapịa ya. Anyị kwute nke dị mma, unu akọrọ anyị aka maka uche onye adịghị njọ. Unu kwutekwana nke dịkwa mma, anyị nọrọkwa ebe a wee mee gịnị too unu. Anyị ji ohere a na-ekele ndị na-enyonyere anyị anya na mpaghara Facebook na WhatsApp na WhatsApp na Facebook na Facebook na Twitter ma Instagram ebe ọbụla unu nọ, ma na TikTok, ebe ọbụla unu nọ na-etinye anya, nke unu agaghị efu, nke anyị agaghị efu. Aha m ka bụkwa aha m, agbanwebeghị m aha m. O nwere ike afọ ọzọ na-abịa abịa mụ na nwanne m nwoke akpa ma m ga-azawa aha nke ya ka ọ zatụkwanụ nke m. Mana otu o si dịrị ugbu, ọ sị onye ọbụla mmadụ kpọrọ nkịta ya na onye ọbụla zawa nke ya. Ihe mụ na ya kpara, m sị oke, nsogbu anọ ha. Aha m bụ Maazị Chukwu na-enye Ọbasi. Ọ bụ na nwanne m so ọ bụ onye ọ na-anọ na speed lane mgbe niile, ọ bụghị onye service lane. Gịnị ya na-eme ihe ọ ga-anọkwa na speed lane, ọ nọkwana ya bụ onye na-eme ka m si eme ya ka ga enyi ọha. Ụgbọgọ na-abụkwa na speed lane. Enyi ọha ka ị ma na ya gbawa slow. O nwere ndị mụnwa enyi ụgbọ amụnwa nwere ike isu gị n'azụ. Ọhịa mere mba ha na mana chi ọkụ ya na-aga n'ihu ahụ otu o si edere cha Igbo kelenu otu a cha Igbo kelenu, Igbo mụọnụ, Igbo zụọnụ, Igbo rienu, Igbo rifọkwanụ. Anyị abịakwala ọzọ n'ụbọchị nke taa bịa wetara na Akọnuche nke zuru oke. Ọhụ gịnị wụ Akọnuche nke zuru oke? Ọwa ọnọdụ anyị na-eji agbazi onwe anyị olu, ọnọdụ anyị na-eji enyere onwe anyị aka, ọnọdụ anyị na-eji agwa onwe anyị nke ewe eziokwu. Asụ oji awụ ndị okwu mmadụ gacha ọgbakọ ka a gbọrọ mitin, ha ịpụtawa onye ọbụla fụchiwe ihu ga-ama na ha agwala onwe ha eziokwu. Ọnọdụ ọ na-awa onye mere ihe ọjọọ anya si emekwara n'ihi na ejighị ime njọ wee mara ndị Igbo. Ebe ọbụla anyị na-anọ na ime njọ ọwụ ihe eji wee mara anyị, maka nke anyị asị onye dị otu ahụ wepụrụ anyị aka enwe n'ofe tupu ama akpọ ya aka mmadụ. Onye mekwanụ ka ọma anya si ya mere gawa
n'ihi na ime mma ọhịa eji wee mara ndị Igbo. Ndị Igbo ebe ọla anyị na-anọ na anyị na-eme nka anyị na-eme ihe ọma ọhịa eji wee mara anyị. Ụbọchị nke taa anyị nwekwa isiokwu nke anyị ji wee bịa. Isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa ọ dakwara ụda ị ga-etinye ọnụ anyị ma ga-etinye ọnụ mana anyị agaghị agba gị ugbu a anyị ga-akpacha agbịrị wee chiata anyị eme ka unu mara isiokwu nke anyị ji wee bịa. Aha m agbanwebekwa aha nka kwa maazị Vitalis Anọkwuru nke eji wee mara m Viano nke gị agaghị efu Nke gị agaghị efu, nwanne. anyị agakwaghị efu maka na ịtala ụkwa mee gịnị Jaa eze. Ọ bụ otu o si dịrị. nwanne nna adịghị ama ị na-agbakwa ihe egwu na-eri mana ọgwụkwa na adị ewu ngwo na-ewukwa mmee adịkwa ntanta nwo Adịghị ntanta. yakwa ma anụ gụọ agịga agaghị ime ahịa o ekwentị o yakwa ma anụ gụọ agị kwekọsị egbe eluigwe gbara papa na ya na nwa nwoke Obiọma nọ egbe eluigwe agba papa sị egbe eluigwe gbara Obiọma o Obiọma akọrọ ya akọ papa esi gịnị egbe eluigwe were papa ọ dị mma ndị Igbo tego adịghị ama ka anyị yọpụ ya bụ nkwa maka na ọ bụ ejirimara akọnuche zuru oke. Ndị Igbo mụrụ nzem ọzọ unu nwekwa akọnuche. Ndị Igbo mụrụ nzem ọzọ unu nwekwa akọnuche. mama papa unu nwekwa akọnuche. ụmụ okorobịa unu nwekwa akọnuche. ụmụ agbọghọbịa unu nwekwa akọnuche. ndị mama anyị unu nwekwa akọnuche. ụmụ okorobịa unu nwekwa akọnuche. ndị TikTok unu nwekwa akọnuche. soshal midia unu nwekwa akọnuche. ndị soshal midia unu nwekwa akọnuche. Boko Haram o unu nwekwa akọnuche. isi wapi unu nwekwa akọnuche. kidnappers unu nwekwa akọnuche. kidnappers unu nwekwa akọnuche. ndị oshile unu nwekwa akọnuche. ndụrọba unu nwekwa akọnuche. ndị na-agba kpumkpumkpum unu nwekwa akọnuche. ndị na-eti kpamkpamkpam unu nwekwa akọnuche. prezido unu nwekwara akọnuche. prezido unu nwekwara akọnuche. ekọnọmi ndị gọvanọ unu nwekwara akọnuche. ekonomi ya kata unu nwekwa akọnuche. dọla okpokpo unu nwekwa akọnuche. ndị studio unu nwekwa akọnuche. ndị studio unu nwekwa akọnuche. gụnwa abụkwa binano unu nwekwara akọnuche. gụnwa abụkwa biyano unu nwekwara akọnuche. gụnwa abụkwa biyano nwekwara akọnuche. anọkwa m na-ele gị anọkwa m na-ele gị inwe ekwere akọnuche inwe ekwere akọnuche anọkwa m na-ele gị anọkwa m na-ele gị anọkwa m na-ele gị mụnwa bụ ya ebu mụnwa bụ ya ana m nọ na-ele gị maka mgbe si agụrụ na-ele m n'ụlọ anyị na-agba okwu anyị ga-ese adị ama ama n'ihi na agbadị mma akpa m ma hiwe o nwere ike akọnuche etinye na agba ma ọ na-apụ ọnụ ya anaghị ada melekwasị mama kwasị otu nwoke ngwasị me chekọọ ọsị chekọọ ọ dị mma Igbo ndị bụ nzọ mụọ ọzọ Igbo ndị anyị ji eme ọdị Igbo ndị anyị ji aba mba Igbo ndị ọ na-awa echetasa iwu ndị Igbo obi a na-atụ anyị regeregerege ngwa ahụ na ahụ na-asị anyị agbala egwu ụlọ anyị agụọla anyị je kpacha akpịrị anyị lọhuo anyị atọpụ isiokwu nke anyị ji wee bịa kama agbanyekwara ha onyonyo gị kpọọ ndị agbata obi gwa anyị so oru ole ngwa anyị na-echi ata anyị na-abịa akọnuche ị nwere akọnuche zuru oke ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu
aha m ka Maazị Okwu Francis Ide. Mama Africa Igbo anyị zuru ka eme. akọ na uche ị nwere akọ na uche zuru oke? ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu, ị ga-anọnyere anyị na ụbọchị mọnde nakwa ụbọchị fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị, maka na uche onye adịghị njọ. akọnuche zuru oke, ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Ọ dị mma, Igbo ndị mụrụ nze m ọzọ, Igbo ndị anyị ji aba mba, Igbo ndị anyị ji eme ọnụ. Tupu anyị aga ịkpacha akpịrị, anyị mee ka unu masị n'ụbọchị nke taa anyị ji ọkpụkpụ nke dara ụda wee bịa. Olee isiokwu anyị ji wee bịa n'ụbọchị nke taa? Ọ sị gịnị? Ọ sị obodo Amerịka mana ọkwa nchekwa maka obodo anyị. Obodo Amerịka mana ọkwa nchekwa maka obodo anyị. Na nke onwere oyibo esi security alert given by America. Ọpanna, nwa izu ụka ole na ole gara aga, ndị mba obodo Amerịka ha mara ọkwa maka nchekwa obodo nke anyị nọ n'ime ya. Ya ma ọkwa ha mara bịa bute nke mere ndị embassy ha iji bịa kwachie ụlọ ọrụ ha, lee ụfọdụ ndị na-arụ ọwụ ụfọdụ lee ndị na-arụ ha ọrụ, bupụ ha n'obodo nke anyị nọ n'ime nke Abuja wee bula ha n'obodo nke Lagos. Ụmụnne ha kwa wụ ndị ọcha ha ndị ke UK kwa gbakwa ya mekwa ya ma omume ihe. Gịnịkwanị ka ha na-akọwa? Ha na-akọwa na obodo anyị na anyị ke nkwụcha maka ndị omekome, ndị ntigbu na njụwa, na ha nwere ike ịkpa mkpamkpa n'obodo nke anyị nọ n'ime nke Abuja. Ha kwuru ihe dị otu ahụ. nkwụcha abụghị ụjọ, mana ebe o chizi na-emetụta m n'ahụ nke dị ukwuu, ọ bụrụ na ọ na-emetụta m n'ahụ obere, ọ na-emetụta m n'ahụ na ụzọ pụrụ iche, bụ na ebe nwata na-ebe akwa na-atụ aka ma nne ya anọghị ebe ahụ. Ajụọla m ajụ a, jụkwa ya ọzọ sị ihe na-eme na obodo ndị ọzọ, ya bụrụ obodo ndị ọzọ bụ ndị na-asị lekwe na ihe chọrọ imenụ, ịghọtara? O gosiri na uche ndị a nọkwa na obodo dị otu a. Ka m were Amerịka wee maatụ. Amerịka bụ ebe ọ na-abụ ekwute onweghị ebe ọbụla ndị be anyị, ọkachasị ndị nọ na ndọrọ ndọrọ ọchịchị, ikwuola okwu 1, 2, 3 a ga-ekwute okwu obodo Amerịka, nke gosiri na ọ dị ka anyị na ha na-emekọtụ ihe ọnụ, ya mmekọ anyị na ha dị tọrọ atọ, dị mma. Mgbe ha kwuru ya bụ ihe ma ọkwa na lekwe na a ga-enwekwe nsogbu na ndị omekome ga-abịa tinye ọgba aghara na ihe a, ụfọdụ were ya dịka akụkọ Mike Ejeagha, ụfọdụ ewerekwenụ ya dịka kwa na ebe si kwuo ihe a, ọ bụghị ebe ndị ga-ekwuchi okwu eme gịnị eleghara ya anya, mana ebe mmiri si bụ ebe mmiri bịa dọrọ n'ejuju ugbu a bụ kedu ihe a ga-eme, kedu otu a ga-esi eso ya eso. A na-ahụ ya na ọwa okwu a na-asị hapụga na ọwa otu a ka ndị ahụ si ekwu, ma ọkwa na ọwa okwu a ga-asị nwanne nna na ugo eberegokwu na mgbagbu, ka a mara otu a ga-esi wee mee gịnị wee tinye. Ịma anyị chọburu ịkpọta onye ọkachamara na nchekwa, ya bụ na ọ sịrị nwere engagement ọzọ nwere ọ onye anyị nwere ike ịkpọta ebe a, ya na anyị na-ajụ ya mana otu o si wee dịrị,
anyị na-atapịkwa ndị nọ n'ụlọ na-eme gị a na-etinyekwa ọnụ ya ma ihe ịma ya ma ihe ama m maka gị nwa dịka ụmụnne m ha ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ndị nọ mpaghara obodo ọzọ ndị nọkwa mpaghara steeti ọzọ nọ n'ime Naịjirịa ya ma ozi bịa tinye onye ọbụla na ọgba aghara ha bịa na-akpọ m sị ịgala nọkwa obodo Abuja ị ga-akpọlata n'ụmụazị lọtara n'obodo Igbo ebe nna ha emewenụ n'ihi na asị agha eyiri eyi ọ na-eri ngwọrọ ogene ka m na-akọwa ya ma ọkwa ha mana ọ bịa tinye obi ezu ike n'obodo mana dịka isi wee kwuo ozi ọwụla si na obodo ahụ bịa ọwa ozi a ga-asị ihe awụ ozi akwa ebe ịma akwa ịma nnụnụ ụfọdụ nnụnụ ikwo nko kpakakpaka ime ha kpafụtakwa na akpafụta ya wụ akwa ebe gị ebe obodo mba Amerịka awụ ndị agịsị na ha wụ akwa ebe gị ebe ya maka nke ahụ a ga-asị na ozi ọbụla si ebe ahụ bịa ọwa ozi a ga-eleghara anya mana anyị a na-asị na ya ma ozi na a ga-eleghara anya ma ọ na agaghị eme gịnị eleghara anya gịnị ka ha kwuru ha sị ha bịabịa matụkwa aka sị na ndị ka ndị ha nyofuru ndị chọrọ ịkpa mkpụkpa na o nwere ebe dị ụta ebe na ha kwugasị na ndị a nwere ike ịpịakụso ihe dịka ebe ụlọ okpukperechi ha dịka ụlọ ebe gọọmenti ebe a na-arụ ọrụ ihe dịka ebe ụlọ akwụkwọ ihe dịka ebe ụlọ ahịa ihe dịka ebe ihe shọpịn mọl ya wee ebe nke supamaket na ụmụnne ndekọzi ihe dịka ebe ụlọ oriri na nkwari ma ndị ka ukwu ma ndị ka aṅụ amaghị ma ndị ka eriwe ihe oriri dịka ma ebe ụlọ ebe ndị a na-eme nke nwa bekee kpọwa spọts ha kwuo okwu sị ihe dịka ebe ndị njem ụlọ ebe ndị njem ebe ọzọ dịkwa ihe dịka ebe ụlọ ikpe gọọmenti ha ma ebe a nakwa eme ụmụ ihe international organization ma okwu ebe ndị embassy ndị dịgasị iche iche ha bịa kwukwu okwu maka sị lekwa ihe ndị a ga-eme wee zetụ ya ma ihe ịma ha kwuchekwa bịanyekwa ihe ndị a ga-eme iji wee ya ma ihe ka hapụ imekasị ahụ ọ sị action taking ọ sị lekwa ebe ndị dị otu a ga-emetụ ya a ga-agbatụrụ ya a ga-etinyere ya anya dịka ebe ndị njem na ebe na aga ga-etinyere ya anya ọ sịkwa na a ga-etinyekwa anya ebe ndị mmadụ ga-akwụsị ọgbakọrọ ebe a sị ebe ndị mmadụ agbakọla na a ga ihe ndị dị otu ahụ na a ga-ezetu ya eze n'oge na-adịghị anya ebe okpukperechi ọ sị na a ga-etikwukwe anya na ọgba okpukperechi ma ebe ọbụla a ga-enwe mgbakọ ọ sị ebe ndị dị otu a na uche anyị ga-adị ya mana ụmụnne anyị ndị DSS ya wụ ndị Department of State Security o nweta si okwu na obodo oyibo ọ sị however reacting to the development on Sunday ya wụ Sunday ke izuụka nke gara aga ọwụ nke nọ n'ime egbo said the DSS through its spokesperson Mr. Peter Ifunanya ọ sịkwara na ozi a ndị a ziri ugbu a na ọ dị like ozi nke ha na-ezigbukwele na mbụ ọ sị say the alert was similar to that of that which has been issued by the services recently. Na ozi ndị ziri ugbu a na ọ dịkwa ka ya ma ozi nke ha nwa ha na-ezikwele na mbụ ọkwa ha magoro na mbụ ọkwa ha magoro na mbụ ya dịka ha abọbịa adabazie nke ndị a kwuru na nke ha ekwuru ya bụ na ihe ọ bịaba egosi m na obodo Amerịka ekwughị inyo na ha ma ihe ha na-ekwu o nwere ihe dịgasị iche iche ha hụrụ mere ha ejikwa eme gịnị wee kwuo ya ma ihe mekwuru okwu ha ji wee mee gịnị dabakwa na ke ndị DSS mere gịnị si lele ịma ọ bụrụ na esi mmadụ lee ọ bụrụ na iweta ihe a na-akpọ ihe okwu anyị kpọ n'ọnụ ugbu a na-asị gị weta okwu gị weta ọsịsa ya gị weta ihe na-eji ị ga-eji si ihe a chọrọ ime ugbu a lekwe ihe a ga-eme ka eme gịnị akwụsị ya mana nwanne nna enwere nke ọ na-agbagoju m anya otu o si agbagojukwana m anya aha bụ Naijiria bụ ebe anyị ma bụ ndị nwere nchekwa ya bụ ndị na-aga enwe ebe nwere nsogbu n'ụwa niile ọkachasị na mba Afrịka
Naijiria ndị nchekwa anyị jugasịrị ebe ndị ahụ, ndị nchekwa anyị ọkachasị ndị amị ndị ma polisi kwa ma polisi anyị nwecha polisi ndị ke nsabọ ndị anyị nwa bụ ndị nwere highest ya wụ ndị na-aga ha ga-eme gịnị ha agaga gbatara ndị ahụ ọsọ enyemaka mee gịnị nwetara ha udo na obodo ahụ. Naijiria na-eme ya ọfụma. Gịnị meziri o ji ruo na nke anyị? Maka ọkwa ndị niile amaghakwa ugbu a ọkwa ọ bụ na anyị enweghị ndị nchekwa buru ibu nwere ike ịsa anyị, nwere ike ichekwaba obodo anyị a. Ele ebe mmiri si baa n'opi gbọgụrụ. Naijiria bụ ndị eji eme ọnụ na ndị na-abụ enwe ọgba aghara na mba dịgasị iche iche. Ha edinye ndị nke anyị enwebekwe ka ha gara gbara aka mmeri lata, ha na-aga were mmeri megịnị lata. Ya bụ eruzie na nke anyị ugbu a na-atụzi ya dịzie ka ọwụ na na-atụ ụjọ, ya dịzie ka a na-atụzi ụjọ. Onye kwere ka a na-atụ ụjọ? Ọ bụ ụdị insurgency ka a na-atụ ụjọ ka ọ bụ insurgency bụ ndị tochiri ịtụ ndị nchekwa anyị ụjọ? Ị matara ebe ị hụrụ ebe okwu m na-aga ugbu a? Ana m aghọta ebe okwu gị na-aga. Ịma na o nwere ihe nọ n'ụwa awụsị aka iri kwa aka ịgba, aka ịgba akwa aka iri. Gịnị ka m na-akọwa? Ịbịa igwuo okwu ahụ ndị DSS kwuru, ndị DSS kọwara sị na ya ma ọkwa ha mara ugbu a, na ya ma ọkwa na ọ dịkwa ka ọkwa Amerịka mara ugbu a, na ọ dịkwa ka ọkwa nke ha nwa na-ama na mbụ akwe na-aghọta. Ya wụsị ọ na-ekwe ka nghọtasị na tupu ndị Amerịka hụ ka ha hụrụ na ndị DSS anyị angwekwa ya bụ ihe. Olee ihe nke ahụ gosi ya? Ọ gosiri na ha nwekwere the capacity ịhụkwa ihe ahụ ndị Amerịka ahụrụ. Mana ha bịakwa bịa kụwasị dịka iletụkwa ya n'ala ya, ile anya dịka ebe ihe nke isi ọnwa ya sị meanwhile the services called for calm as it works with other law enforcement agencies and the stakeholders to maintain peace and order in the in and beyond Abuja. Ile anya na ihe na-akọwa ebe ahụ sị ha kwụsị onye ọbụla dere jụụ, onye ọbụla dere jụụ. Ekwentị ha sị onye ọbụla dere jụụ na ihe ọbụla nke ha kwesịrị imenụ, ihe ọbụla ndị nchekwa obodo anyị kwesịrị imenụ iji chekwa obodo anyị na ha nwa na-eme ya, ha na-eme ya. Mana ịchọ m sị isi m ndị ahụ kwuru eziokwu ịmụ ụlọ, aga m asị na nọkwa ya n'ime, n'ihi na ịnweta ya ma ozi a si wee bịa papa na mgbe ndị Amerịka tụfuru ozi a na ikuku, a sị ọ dikekwana dike gacha ọgụ lọtawo. Onye gara ọgụ lọtawo onye na-akọ akụkọ ọgụ, onye gara ọgụ lọta gị ọkọfu ọgụ ọgwụ n'ezi. Dikekwana dike ọkwa dike gara ọgụ lọta. So dike gara ọgụ lọta gị adị dike. Gịnị ka m na-akọwasị na iwu dike mgbe ya ma ozi aba n'ikuku ọ bata onye ọbụla ahụ. Ndị nọ n'ụlọ onye ụlọ onye azụ mana gịnị ka m na-akọwa? Olee m na-achọ ikwu ya ma okwu ahụ sị kemgbe ahụ dịka otu osi ya si wee gba onye ọbụla ụjọ. Mana obodo anyị obodo Abuja jụrụ oyi. Aga m asị n'uche ka m wo na ndị nchekwa obodo anyị nọkwa n'ọrụ. Ị na-asị na obodo anyị jụrụ oyi makwa na Abuja aghọtago m. Mana ọ bụrụ na mmadụ nye enweghị ndị bekee na-akpọ prediction, ya awụ prediction na lekwe kekwenụ kwụchara na ihe ga-eme, ndị agaghị agwa gị mgbe ha ga-eme. Ndị hụ ga-abịa bịa otu ihe ọgba aghara ha ga-akọrọ gị bels lekwe mgbe a ga-eme ya. Mgbe ọtụtụ n'ime ha na-eme akpado ya bụ mkpakpa bụ mgbe ha bịa hụ na ọ dị ka ichefutụwala na ị ga-ekekwe nkwụcha na ichefutụwala ihe ekwuru, ha eme gịnị? Ha bịa akpa mkpakpa ha na-akpa. Mana dịka isi wee kwuo si na ndị nchekwa kwụrụla ọtọ oke ajị n'ume iji hụ na ha ga-egbochi ihe ọbụla chọrọ ime ọkachasị na Abuja. Maka nwanne nna ihe ndị Igbo na-asị anya bewe ime soro ya bewe. Nwanne nna ọ karịkwara maka Abuja awụ ebe ndị a na-akpọ city of power. Onwe onye ọbụla ebe a tochiri ọbụ
enwe ebe ọbụla ị nọ a na-achụ gị ọsọ gị gbapụtara na Abuja ga-enwe nchekwa zuru oke. mana ya bịa bụrụzie Abuja bụ ebe a na-ama ọkwa sị na lekwe o sukekwe na nkwụcha o sukekwe na ajị n'ume o na nweta eshi imi na a ga-enwe nsogbu na Abuja bụ ebe a na-akpọ Federal Capital Territory, ya bụ ebe seat of power, ebe onye isi ala nọ. tochiri ime gịnị? Nchekwa nke Abuja tochiri ịkarị nchekwa ebe ọzọ. Ihe ka m na-agwa gị. Mana abịa rụzi ugbo ya bụrụ ebe a ka abịa maka nwanne nna ngwa gị ndị kpuchi ụlọ kpọọ m sị nwanne nna na ọkwa onye dị ndụ na-akọkwa akụkọ ihe ha na-anụ n'ala Igbo. Nwanne ihe ha na-anụ n'ala Igbo ịsụta ha bịawa Abuja bịa were anụ, enwenye ga-abịa Abuja bịa were anụ. Otu ha si na-anụ otu ihe chọrọ ime na Abuja etu esi wee kọwa. mana metere ụgba dịka isi wee kwu na ọ dị ka ndị nchekwa Chukwu nyere aka asị mana ebekwe m nwa na-ayọ maọbụ na-ekwu nke mbụ ọ bụghị ọ bụrụ na igere ọnwụnwa afọ Igbo ka ịbụ ịmata gị akụkọ woof help woof help ya eruzie mgbe woof bịara enwezi onye pụtara na asị na otu ndị asha ekwu ọkwa ya ka o ekpere m maka na Abuja tochiri bụ the most secured place in this country. The most secured place in this country. N'ihi na ebe bụ seat of power. Ebe ahụ seat of power. Ị ghọtara ugbu a? Ya bụ otu isi wee inyego ndị nchekwa security kudos inyego ha abuga sị na ha na-arụ ọrụ. Mana ihe m na-agwakwa ha bụ onye asị na ọ na-eme ọfụma ya emechikwa ọfụma ike. Onye asị maka ndị ntigbu na nzọgbu a ndị ogbu ara ọbara ndị nkwa na njiwa ha na-emekwe gịnị? Ha anaghị elekwe gị anya mara mgbe ị ga-eme gịnị? Ndị bekee na-akpọ islak ya mara mgbe ọ dị aka ike ọgwụwago gị bịa relax asị enwe ihe na-eme mgbe azị ka ha na-eme gịnị? Ha na-etekikarị advantage of ịhụ na na-relax go otu na ugbu a ha ebido na-agba mbọ. Otu ugbu a ha ebidogoro boostuo ihe gbasara sekuriti. Otu ugbu a ha ebidoro na-elelecha nkeji ebe dịgasị iche iche, tinye nchekwa n'ebe a na-azụ ahịa, tinye nchekwa n'ebe a na-aga ụmụaka na-aga ụlọ akwụkwọ, tinye nchekwa n'ebe dị iche iche. ndị ahụ agbajichala ha ụkwụ. Ọ dị mma ọpanna ịma na ya mee ihe asị onye bara ime ahịa jee tiwe onye ohi ndị ahịa gbalagasịa ọ ga m ekere ahụ onye ahụ ịgbapakọ ime ahịa jee tiwe sị adị onye ohi n'ihi na ndị mmadụ mere gịnị? Ndị mmadụ agbalasịala ụlọ ha. Ole ha na-akọwa ịma ya mee ihe ya ma ọkwa amara o butere ọtụtụ gbarịa ụfọdụ ndị skuul eche na ruo ugbu a ma ụfọdụ skuul agawakwala. Ọ bụ na mgbe ahụ ya ma ihe mere ọtụtụ abịala ebe ụmụazụ gụ akwụkwọ gbachisie ebe ndị parents ji eji kitikiti ma kpuchi ime skuul jele ụmụ ha je na-akpọrọ ụmụaka. Gịnị ka m na-akọwa ya ma o nwere okwu ekwesịrị ịna-anụ nwere okwu na-ekwesịghị ịna-anụ. O nwere okwu ekwesịrị ịna-anụ nwere ka na-ekwesịghị ịna-anụ nke nụ sị na ndị ogbuarụ ọbara chọrọ ịbịa iti mkpamkpa na Abuja. Ọ bụrụ iti mkpamkpa na Abuja ibi were obodo Abuja ya ma okwu nwe otu ọ dị asị aka n'anya mara onye eze ọka ogbugbo egburie mma ya ma okwu ekwesịghị ịnụ na Abuja. Dịka o si wee dịrị nwanne anyị nwoke ọwụ minista ke infọmeshọn minista infọmeshọn nọ n'okwu Igbo wu minista ekwuru ekwu ọgwụ ihe ọwụ nwanne anyị nwoke minista ka ekwuru ekwu nke na-ekwuchite ọnụ nke na-ekwu maka ihe gọọmenti obodo anyị na-eme nwanne nwoke Lai Mohammed mgbe ha nwekwara mitin ndị Federal Executive Council ha nwere na ụbọchị Wednesday nke gara aga ọwụ nke wik nke a nke Wednesday nke gara aga ọ kwukwara sị o nyere ashọransị o nyere okwu nkasi obi ọsọ onye ọbụla egwu atụla onye ọbụla na onye ọbụla ụmụ akwụkwọ ha gawa akwụkwọ ndị ụlọ ụka ha gawa ụlọ ụka ndị masịlachi ha gawa ogbe masịlachi ha ndị njem onye ọbụla ha gawa ọrụ ha na ụjọ atụla onye ọbụla n'ihi na gọọmenti etiile ihe ndị o kwesịrị itinye etiile o dile ndị ihe ọrụ
ha nọkwanye n'ọrụ n'egwu atụla onye ọbụla mana dịka nwanne nwoke dịka isi wee kwukwasị na ha ekwekwala ndị nchekwa ekwekwala sị na ndị a anụbedo mere ha taa ya wụsị o nwere ike agaghị ịbịa mana ama m sị obi siri m ike ebe ndị nchekwa anyị nọ ndị amị obi siri m ike ebe anọghị ndị ke panis obi sikwa m ike ebe anọghị ndị ke DSS obi sikwa m ike n'ebe anọghị ha niile wụcha ndị nchekwa obi siri m ike n'ebe ha nọ n'ihi na dịka ịrụtụkwara aka ịgakwa ma na Somalia ma ebe ndị ọzọ enwechara ụmụ ọgbagara ndị nchekwa anyị nọcha ebe ndị ahụ na-echekwakwa obodo ndị ahụ obodo ka anyị kwana ebe ha si pụọ ama m sị aka anyị gakwa isi ike ọpa nna o nwere ebe ọzọ nchọ ugbu osi anyị lekwasị anya ije kpacha abịrị mgbe anyị jekwacha abịrị anyị ga-akpacha akpịrị ọ bụrụ na achịghata azụ anyị agbapụ ya ọsọ maka na okwu anyị kpọrọ ọnụ ụbọchị nketa ọhịa gbasara nchekwa maka nkwụcha abụghị ụjọ dịka ndị Igbo si na-ekwu ị ga-etinyekwe n'ọnụ na okwu a anyị wee tinyekwe ọnụ n'okwu a ka anyị mara otu anyị ga-esi wee mee ka obodo anyị wee mee gịnị ngwa anyị na-echighata azụ ọ bụ na anyị chighata azụ anyị agbapụ ya ọsọ emetụkwala gị onyonyo ụgha aka anyị na-abịa akọ na uche ị nwere akọ na uche zuru oke ọ bụrụ na ị nwere akọ na uche ma ọ bụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọ na uche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. Igbo ndị ọma na-ege m ntị, aha m bụ Eze Mike Ogu, dike dị ọra mma nke abụọ na dike na Autonomous Community na Abutu Obowo, Imo Steeti. Unu na-ege Mama Africa ndị Igbo. Aga m achọ ka onye ọbụla onye Igbo la-awọchị program a. Anyị ga-esili ime ya mụta ihe ọma ndị dị iche iche, mụtakwa n'omenala ndị Igbo dị iche iche. Biko ma ndị Igbo ma ndị Naijiria ndị ji ego ha bịa sponsọrọ anyị program a, lee ya ka ọ gaa n'ihu, ka ọ ghara leda ka asụsụ Igbo na-aga n'ihu, ka mmụta ihe unu ga na-esi n'aka ndị Igbo amụta ebe a ka ọ na-abawanye ụba. Ndewoni, onye nwe m gọzie. Mama Africa Igbo anyị zuru ka eme. Akọ na uche ị nwere akọ na uche zuru oke. Ọ bụrụ na ị nwere akọ na uche ma ọ bụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka olukwenu n'omume sewe
akọnuche akọnuche ị nwere akọnuche zuru oke ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị mọnde nakwa ụbọchị fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwue uche obi gị maka na uche onye adịghị njọ. akọnuche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. ọ dị mma igbo ndị ọma, igbo ndị anyị ji eme ọnụ, igbo ndị anyị ji aba mba, igbo ndị ọ na-awụ ebe ọla anyị na-echeta ndị igbo obi a na-atụ anyị ụtọ. Anyị ma na unu gbara ya ma egwu, anyị kụ ya ma egwu n'ihi na ihe ọla anyị na-eme Chineke na-awụ onye isi. Ọ na-awụ ọfanna emasị nwa bekee, ụfọdụ nwa bekee ndị si na Chineke adịghị ị na-elele ha onyonyo mgbe ha nọ na nsogbu ihe gị fọrọ oh my god oh my god mana onye chekwa oh my god ụkwa ndị onye isi a do you know about God? Yes, you know, is anything like God? Mana mgbe ha na-asọ ya oh my god otorogbo ose Jehova wụ onye isi. Ọ dị mọpa nna ndị Igbo ya ụmụ ugbu a ka ka na-anọnyere anyị isokwa Igbo n'ọnụ n'oge uhuruchi a ọ sị obodo Amerịka mana ọkwa ichekwa maka obodo anyị ha mana ọkwa maka ichekwa obodo anyị anya bụ isiokwu nke anyị nọ n'elu ya n'oge uhuruchi a anyị na-atapili Apanna na-aga n'iru. Apanna ile anya na ihe eso na kwesịrị nke anyị nwere na nke 12 ya ọ na-ekwu maka ihe ọjụrụ nke agwa ajụjụ ọ na-aja ahụ sịkwanye ya ma ọkwa nda mara anyị si lekwelekwe ọ dịghị ka ya ma ọkwa opozu denja ọ dịghị ka ya ma ọkwa ọwụ a sign of na ala dị mma dịka isi okwu n'isi mbụ a na-ekwiri ọkụ onye hụrụ gị n'anya hụ ihe bere gị na ikuku anya chọrọ ịba gị n'anya. Onye ọbụla hụrụ gị n'anya hụrụ ihe bere gị na ikuku anya chọrọ ịba gị n'anya ọ ga-ekwe ka ọ banye gị n'anya. Ọ ga-abịa nso si gị wepụga ihe nọ gị na ikuku anya ka ọ hapụ ịba gị anya. Ọ ya ihe Amerịka mere maka na ọ bụrụ na ilele Amerịka ihe anyị ji akpọga Amerịka ya dị ka ọsọsọ ha bụ onye mara ọkwa ha ọwụkwa sọsọ Amerịka mara ya bụ ọkwa. Kọntrị ndị ọzọkwa welitere isi ma Germany ma ndị machara ọkwa ahụ si lee gosiri ha hụrụ obodo anyị n'anya, ha hụrụ ndị citizen n'anya. Anyị nọ ha na-akpọ demokrasi ka hapụ ịnọ na mmiri gịnị nchaba anyị anya ọya ọkwa ha na-ama ịghọtara. O gosiri na ha hụrụ anyị n'anya, o gosiri na ha nwere ịhụnanya n'obodo anyị n'ihi na asị o nwere asụsụ o nwere ilu Igbo tụrụ sị agakwana eme ịkara gị ọwụ ezigbo enyi agara m ịkara gị ihe na-emechala onye ha wụ ezigbo enyi mana akara m gị wụ ezigbo enyi si gị dịkwa kefụl ekwe ihe na-eme maka ihe m ji na-ekwu ihe a bụ ahụgo m ụfọdụ ndị mmadụ sị olee ihe Amerịka ga-eji eme ha gbasara ha ha nọrọ n'ụlọ nke ha na anyị nọ n'ụlọ nke anyị na anyị bụ sovereign nation na ha nwa bụ ama m ghọtara. Mana nwanne nna hapụ ọkwa anyị abewe ime ebewe ebe a na-agwakwa gị sị nsogbu ga-adị ọdụ the seat of power ebe ama m ilelegodo anya ugbu a ma ọ bụ na dị ọgụ ka alụga ndị ka lụga ọgụ Ukraine na nwanne ha lụga nwanne nna seat of power emetụbekwa ya Kiev mgbe ọ na Russia kpata aka na Kiev ọ na obodo niile na-ekwu kọndem ị ga-amata na omegogere anyị ghọtara ugbu a mana a na-aga amara gị ọkwa sị asị ha gị na
mkpamkpa ga-akpa nọ maọbụ ndị ogbuọra ọbara na ha ga-abịa na Nasarawa steeti o na ha ga-abịa na Imo steeti o na ha ga-abịa na Lagos steeti o ebe a na-aṅara gị ọkwa ebe a na-agwa unu si unu kee nkwụcha kee na-ajị n'ume bụ ebe onye isi ala bi ịmakwa ihe a na-akọ ebe wu seat of power na-asị gị na nsogbu dịkwa ha gwa gị ha na unu makwa otu na nsogbu dịkwa megide ha ji wee sị ka anyị wee gosikwa unu na ihe anyị na-ekwu wee eziokwu ụmụnne anyị ngwa ka anyị laa nọ ka anyị mara na otu ọ ga-adị ịghọtara ugbu a nwanne ọ bụghị asụ anwụrụ ọ bụghị ha ga-eji eti ọ dị mma dịka isi wee kwuo ugbu a ọ dịghị ka ya ma ọkwa ndị ama na anyị kwesịrị isi ha unu emene ka anyị kwesịrị ịlụso ha ọgụ dịka ịbịala anya nwanne anyị nwoke wụ onye ekwurekwu na-ahụ maka obodo anyị maka na oche nke ekwurekwu Wulai Mohammed o nwere osi okwute okwu o nwere okwu ọbịabịa kwuo ịma na ịga n'obodo Amerịka ọ nkwa ihe merenụ ndị onye oji egbe kakwa ebe ụlọ akwụkwọ jee gbagbuo ụfọdụ ụmụ ụlọ akwụkwọ n'oge abalị ole gara aga o kwute okwu ebe ahụ sị ndị ka ha nwekwanụrụ ebe ọ na ha wụ ọkachamara ebe ọ na ha wụ ha nwere anya nnọọ na-anwụ ihe mere n'obodo niile mana nke a mere n'obodo ha ahụghị ya bịa dịka ma ọ bịa sị o kwutekwa okwu sị na ha ndị kwesịrị ịmasị anyị wu ndị onwere nọ n'igwe Bayelsa Chinedu Bayelsa hey nna ama m otu mmechi asụrụ gị o tekwela olugu dị ka olu mma o Chinedu ndewo adị mma nwanne m o tego nnọọ achọ ka anyị n'olu gị ndube anyị kwanụ ọwụ eziokwu flood a ọwụ eziokwu ọ bịaba dịka ọkọtụzi Bayelsa anọkwa na Naịjirịa eziokwu ewu saịdị nke unu nwa ke ka o mekụta saịdị nke unu nwa imin ihe a Chineke nwanne ndo kachi obi ndo nwanne ama m na ezinụlọ gị onye ọbụla dị safe ekele dị Jehova ọ dị mma nwanne adị m obi aṅụrị ịnụ olu gị na mgbede a ị ga-etinye ọnụ na nkenke oge na okwu anyị kpọ n'ọnụ n'ụbọchị nke taa ndị mba ọzọ ndị obodo ndị ọzọ mepere anya na-enye nkwụcha si obodo anyị kee nkwụcha na Abuja na ndị ogbughara ọbara ga-abịa kpamkpamkpa ọhịa anyị na-etinye ọnụ ugbu a ka anyị mara otu anyị ga-esi maka asụsụ onye ọbụla bụrụ onye nchekwa onwe gị anyị bidogo ugbu a bụrụ onye nchekwa onwe anyị otu a na-aga bụrụ na ị na-aga n'abalị
babia na what to go to the benefit. You can not have the message that we would our time. The apple of an apple. What they call it, population of the Limpo. Negiaka, or Venezuela. But then the kiss in Aka or for any back, or with the mother. But now you need them, which I can't, but I will not come one. Over there, no, about the guys in here. ọ dị mma nwanne m daalụrị nne na ịnọnyere anyị na uhuruchi a. Biko anyị na-asị gị onwe ihe unu tụfuru na ya bụ mmiri merenụ, biko onye nwe anyị ga-ewecheta mmaji kwuru mmaji. Kelekwere anyị ụmụnne anyị, ụmụaka ndị na-anọnyekwere anyị n'ebe ụmụ gị yara nwaanyị gị. Kelecha ka unu nwee ọnọdụ nkasi obi nwanne m. Ndewo nwanne. Ahụ otosi okwu adịka mba Chinedu onye ichi. Ọ na-ata okwu eze ma na-ekwu okwu ka ụmụaka. Apanna dịka oge awụzikwa nwanne anyị ngwa dịka ole anyị nwe ya ka anyị tiwe nwa ole na ole dịka anyị si ekwuo bifo Chinedu agbọ anyị kwesịrị ịlụso ndị ọgụkọ wụ anyị nwa isi ha na ha gbalịara asị nkọwa ọwụ ihe abụghị ha ga-eji lụsụwa ha ọgụ, ọwụ ihe ha ga-eji si ha na nwaanyị ji wee kwuo gịnị mere iji wee kwuo na anyị woo this and that ekwensị ọwụ ihe anyị ga-esisi ha oke mgbe anyị anahụ nnukwu unu agbalịara papa na nke ọzọ nọkwa n'ime ewu ajụ nke ọzọ n'ebe ahụ sị ịma ihe awụ anyị wụ obodo a sovereign nation anyị tozuru etozu ekpere anyị ugwu gịnị wekwe ya ugwu dịka nweta ihe hụrụ n'ụlọ m ga-agbakọta m si nna mụọ nebọ bịa lekpelekpe wụ ga-atakịrị m atakịrị ịkwara mkwe Amerịka ịbịa n'ikuku ịgbasa ozi a na-awụghị ịkpọkọta gọọmenti nke obodo anyị ha atakịrị ha o gosiri si na Amerịka atụ ọsịsị mkpa gọọmenti obodo anyị ole ma o gosiri ọ bụghị ya ọ bụghịkwa na otu esi wee taa aka ilu ka ochie ị na-ege ala aka ilu ya nada kririn n'ihi na gee ntị maka ọ bụ na inyomie n'ime mara otu ozi ahụ si pụta dị ị ga-ekwue na-apụtara na mba efere mba ụwa wee gbasaa nwere otu ozi ahụ si gagide nwanne na ụwa anyị nọ n'ime ya ugbu a ọ ụwa dijital ọ bụgodịkwa izu agbara agba enwe otu ị ga-esi mee ịmanajighị ya ọfụma ya eme gị na ya fesa mana ma etere ngụ metere ụgba ma ofesara efesa ma ofere n'elu ma ofere n'ala ihe asịrị gị bụ asịrị ha gị gbawa ọsọ asịrị gị ka ekwe gịnị nkwụcha na lekwe ihe na-eme ọ dị mma oge awụ nwanne anyị na nchịkọta ya ọ dịghị ka obodo anyị Abuja ọ dị safe dịka nwanne anyị nwoke kwuru ugbu a nụwa dịka o si wee kwuo sị onye ọbụla na-aga ugbu a ya kee nkwụcha ma n'abalị ma n'ụzọ ma n'ime ụlọ gị dina mana ebe a na-aga ụlọ akwụkwọ ma ndị ụmụ ha nọ na ụlọ akwụkwọ onye ọbụla kee nkwụcha onye ahapụzila ụmụaka ya mana ebe a na-aga ekpe okpukperechi ma nke mọsk ma nke chọọchị onye ọbụla mee gịnị kee nkwụcha nkwụcha abụghị ụjọ Igbo ụna nna dịka esi wee tapịa ya asị onye ọbụla kee nkwụcha abụghị ụjọ n'ihi na onwe otu ije esi wee gaa ebe steeti ebe ibi ga-agba ndị ụlọ nche inwe gara ije ọjọọ ga-agba ndị ụlọ nche n'ihi na nche wuke m ọke gị nwa ọkwa ke ndị nche ahụtọ si edere ngwanị aha m agbanwebekwa aha nkakwa maazị Vitalis Anokwu nke eji wee mara m Viano aha m ka bụkwa maazị Chukwunenye Ọbasi anyị na-ekele ndị pịrị aka n'igwe ndị unu na-ahụ anya mmadụ dịka Mike na ndị ọzọ dị nwanne nwoke ndị ọzọ ha niile ndị anyị chetara ndị anyị na-echeghị enyi ọha rie dobiri itoru etoru lee kara aka gị na-eri Chinedu Bayelsa anyị gara ịgba Chinedu mgbe akwa mmiri ya mere ha ga-wee ya na-eti onye ọbụla ga-ekele n'ime ụlọ ya mana ugbu a anyị nwekwa ike na-emere ha ebere o nwere ike ya ruo izu ụka ọzọ anyị ekwu okwu n'ihi na o nwere ụtọ ekwesịrị iwe ka ha relief material ụlọ ọkpukpe ha na nkwa mana o nwere ụtọ minista humanitarian nwekwa otu o si wee kwuo okwu anyị nwere ike iji eme isiokwu na Mọnde ọ dị mma daalụ nri nne ka unu efu
akọnuche zuru oke. ọ bụrụ na ị nwere akọnuche ma ọ bụrụ ime ka akọnuche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị